Anambra State Branch nke Pentecostal Fellowship of Nigeria ekwugo na a ga-ebu ọnụ mkpụrụ ụbọchị 21 kpee ekpere maka ụmụ ihe ịcha aka mgba dị iche iche a na-abịabido n'obodo anyị bụ Nigeria ọkachasị enweghị ezi nchekwa nakwazi agụrụ. Onye isi oche ya bụ Bishop Moses Ezedebego mere ka mata nke na Pentecostal Fellowship of Nigeria headquarters na Amawbia na Council Ọka South. Ọ kwararị banyere ihe nhịarụ ndị mmadụ na-agabiga n'ala anyị ma mee ka mata na ike dị n'ekpere. Abụchi nwe ọzọ wetara anyị akụkọ a. Ekelere Gọvanọ Chukwuma Soludo maka ọrụ mmepe ya niile na steeti a ọkachasị n'ebe ọ metụtara ahụike, agụmakwụkwọ, ịkọ ọrụ ugbo na ihe ndị ọzọ. O kwenwere nkwa n'ụlọ ụka Pentecostal Fellowship nke Nigeria ga-enye ọchịchị ya nkwado niile ọ chọrọ. Otu onye ọzọ bụkwa onye ụka ahụ bụ Bishop Ikenna Afenyi ka ọ na-akpọ oku maka njikọ aka ọnụ n'etiti gọọmenti na ụlọ ụka bụkwaziri mkpa ọ dị ịkụziri ụmụ ntorobịa ihe ha kwesịrị ịma na mgbe ha kwesịrị ịma ya.